Abiam can you update about the investigation I made about that controversial testimony Abiam na Adoration Ministry Enugu, Nigeria. I jere investigation. I jere na family the boy. I jere na hospital ebe amụ that boy. Main investigation. According to ihe Reverend Father Ejike Mbaka kwuru. Mbaka say na the boy was born crippled. After our investigation, we found out that the boy was born crippled. Etu Mbaka si wee kwu. Mana biko, if I'm chọrọ ikwu na this video, ndị Adoration Ministry, unu aya like ya. Mana if I'm chọrọ ikwu na abụ the pure truth. Eziokwu ka m chọrọ ikwu, ma etinye, ma ewepụ. Ka anyị na-eme investigation about that boy. Enwere ọya that boy na ya. And that ọya cause the boy ife a na-akpọ developmental delay. What is this developmental delay? Onye nwere this developmental delay, if ọya dey eme gị bụ some part of your body ga na-grow, some part aya dey grow. Ọ bụrụ na ịfụrụ that boy n'ife, ị ga-afụ na ụkwụ the boy tara ata from waist up ruo n'obi buru ibu. That from his waist ruo n'obi n'isi na-grow according to his age. Mana from his waist down to his leg adịghị grow. That place tara ata. All that developmental delay mere na that boy agaghị ije ọsịsọ. Nya mekwa na ụkwụ the boy tara ata. Ka esi enweta this developmental delay? Achọghị m ịkpọ afa ọrịa na-akọsị ya because ọ bụrụ ihe niile ka a na-ekwu na social media. Ama m ụdị one na-eshiri anyị ka anyị ji eme this investigation. This ọrịa na this boy bụ a na-enweta from parents. Ime etu esi nwoke nwere bụ AS jee nụọ nwaanyị bụ AS, likely na ha ya amụta sickle cell. Etu akara tin na-emere boys. But I'm telling you now, the hearing that boy nweta has nothing to do with Reverend Father Ejike Mbaka. The hearing that boy nweta has nothing to do with Reverend Father Ejike Mbaka burial. And with a lot of children na that area, na the same hospital. Kind of investigation, we found out that there were a lot of children that go that area. Mecha fancheni de garije. Onwe honke ekpere. Ọ bụ na ha adịgo almost 100 rara that sickness na that hospital. 100 of them garije. Enwe honke ekpere. Why is oju ebulu nka ka ekpere ọgaba ije? Ewere mewe testimony. This boy anogo na that sickness. Olugo mgbe o yejigo ije. Some of them has amụ nwe that sickness. Some na gije na 3 years. Some na gije na 4 years, 5, 6. Depending to ahụ onye asi receive treatment. As I'm talking to you now, enwekwa another boy I for na that hospital na area the same area. Unu si na ekpere Mbaka kpere onye nke a mere onye nke a ji wee ije. Ka akpọtara na onye another person na area kwada ọrịa ka Mbaka kpere ya ekpere. Onye ọwụ na nwe this developmental delay, ị nwere 95% na ya ga ije. Whether na ekpere ekpere ma na ekpere ekpere. Ekpere Mbaka kpere has nothing to add, has nothing to minus na hearing that boy will. Reverend Father Ejike Mbaka abụrụ a doctor. If ọ bụbu a priest, enwe ike n'obi ọ na-eche nọ ekpere ahụ ekpere that boy. Mere that boy ji wee gaba ije. But I'm telling you na anybody ọwụna nwere developmental delay from birth, in nwere chances of ịga ije any moment. That person nwere chances of ịga ije any moment. Mbaka enweghị any experience on sickness on ọrịa ụmụazị na arịa because ọ nụbọ nwaanyị. If ọ bụ a priest ọ bụrụ a doctor, unu sị na ihe a na-ekwu basị na ekpere Mbaka kpere that boy. Nya mere that boy ji wee ga ije. Enwere small boy I meet kwa na the same hospital. Oge anyị jere ime investigation. That boy nwere the same developmental delay.
adị nke ya ka mụrụ ya ọfụ aka notice nke ya ọfụ. Ọ bụrụ na akpọjere ya Mbaka ka akpọjere Mbaka na Mbaka kpere ya ekpere that boy gaa ije ebido njebe adoration ministry. Mbaka kpere that boy ekpere that boy gaa ije ozugbo ebido m every day ọ bụla enwere program na adoration ministry mmanụ dị. As a parent, always take advice from your doctor. All these priests, fabulous doctor. If I have a priest, all this reverend father, priest can have a doctor. Mbaka just use that boy, we shine. Mbaka use that boy, bottle followers. Mbaka use that boy, cash out. Why better? Mbaka better that boy, add nothing, remove nothing from the healing that boy in with her. And this woman, if we be made this testimony with nwa nwoke. That woman nwekwara another chances enwetakwa nwa ọzọ aya gije n'oge, because that fault bụ from nyanwa na die ka that fault si. O nwekwa 90% chances enwetakwa nwa ọzọ ya enwe developmental delay. All because now you don't want to use your brain, because you should pay attention to your doctor. Nya mere ndị reverend fathers, ndị pastors, ndị evangelists na-use ga catch out. Ha na-use ga eme ị na-emere ha free advert. Developmental delay mana you may expect na nwa ga jije. A pastor from somewhere, a priest from somewhere die ga kanisi nwa ga bije. You dey mere free advert. Among all this testimony na not free advert. Your pastor na catch out, your priest na catch out. Marabam na that day. N'efu day cash out on Mbaka cash. That day I made that testimony. Mbaka just really glory. Now from the doctor tal. Nwa gwogidoro ọrịa. 9 minutes o eji wee ga ije. Ekpere. The boy gabi ije. Mbaka na glory. Mbaka I celebrate when Mbaka now for doctor tal. All knows that Mbaka ekpere Mbaka kpere. Mere that boy ji wee ga ije. Enwere a lot of enwe nke na-arịakwa the same ọrịa na n'ụlọ ọgwụ. Ka akpọrọ ya kpọtara Mbaka ka Mbaka kpere ekpere ka that boy gaba ije ka I believe onye ife a na-akọ. More than mmadụ 20 arịagoda the same sickness ya na the same hospital, and all of them gara ije. Why o ji wee buzie nke onye ka eji ebe mee testimony na-eme mkpọtụ ewere gị na catch out because na inweghị uche.